Igbo mmanụ ekene m unu. Onye unu na-anụ ọnụ ya bụ Nwaada Ngozi Mmadụ. Geenụ ozi nke anyị ji wee bịa ugbu a. Ọkụ agbaala otu ụlọ nkwari akụ a na-akpọ Supreme Hotel na Ọnịcha. Geenụ ọkwa nke a n'uju ya. Otu ụlọ nkwari akụ ama dị n'obodo Nkwele dị n'Ọnịcha, Anambra Steeti, nke a na-akpọ Supreme Hotel gbara ọkụ taata bụ Eke, bụrụkwa Mọnde, na mkpụrụ ụbọchị 3 n'ọnwa Asaa n'afọ 2023. DSP Tochukwu Ikenga, nke bụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Anambra Steeti, siri na ya bụ ọkụ bidoro oge o ji ọkala gafee elekere 4 nke isi ụtụtụ. Ikenga kwukwara na ọ dịghị onye nwụrụ n'ụlọ nkwari akụ a n'ihi na ndị uwe ojii wuchiri ya bụ ebe ozigbo iji wee gbochie ihe mmebi ọbụla. Ikenga gwara ndị obodo na ha tụlee egwu n'ihi na ndị na-agbanye ọkụ n'ebe a ime ka ya bụ ọkụ hapụ ịgba karịa ka ọ gbagoro. Nke a bụ ozi nke e nwere n'oge awa. Cheta na onye nta akụkọ gị bụ Ngozi Mmadụ. Nọdụnụ mma.